ndebe anyị ife na-emezikwo n'obi akwọnụ nụrụ ka nwoke anụ nwụrụ na-afụ ebe a dị isi ka onye ara si n'ogbudada bịanụ ka unu nụrụ ka o si wee gbu nwata nwaanyị chọtara ya wee nyie ya na ndụ obodo na onyiri ya na ndụ bụ okwu n'ọka ka o si wee nyi nwatakịrị nwaanyị a na ndụ na ụdị ka ntaramahụhụ o nyere ya wee nyie ya na ndụ maka na ọ na-achụ ego, ọ chọrọ ego dorime, ọ chọrọ iri ego na uko ego, ọ chọrọ ife ego na uko ego, ọ chọọ dịrị ịta afụfụ ka o wee kpata ego, ọ chọrọ nnọọ osizi etu anọrụ ego ewee na-ehusisi n'ụlọ be ya. Bịakwanụ ka unu nụrụ ife mere ebe a ka ị welụkwa ife melụ mmadụ wee mụrụ akọ ka ife melụ mmadụ ghara imekwa. Ịbụrụkwa na iso na ụmụ nwaanyị ndị na-enweta ọyị nwoke na soshal midia, ọ bụkwa na iso na ụmụ nwaanyị ndị ya bụ nwoke si fafa bịa iya agwa ụmụnne ya ebe ị na-eje, iya agwa mmadụ ebe ị na-eje, ikolo akpa pụọ burukwa oche ka ị bịa ka m gwa gị ife iya da eme na ịkwado ije nya bụ ije. Ọ ya aba achọba ka amarụkwa ebe ijere maka na onye ụnụ na-afụ ebe a na-akọwakwa na nwata nwaanyị o gburu bụ sinsista ka o gburu nwata nwaanyị a, sinsista ka o ji wee lata nwata nwaanyị a, nke bụ na ndị be nwatakịrị nwaanyị a na-achọ ya achọ sinsi wee trakbazie fonu wee na-achọpụta na lokeshọn ebe ikpeazụ ya bụ nwata nwaanyị jere bụ na be ogbu onye mbọsị ndụ na-atọ ya ụtọ anụnwa unu fụrụ ebe anụnwa n'obe ya ebe ikpeazụ ya bụ nwata nwaanyị jere, nke bụ na-eruteziri bie o wee bụ na ọkpọzi ndị uwe ojii wee jee ebe o nyiri ya bụ nwata nwaanyị na ndụ. Unu fụ ka esi wee bọpụta ozu nwata nwaanyị a nya o lechana so ọkpụkpụ ya na-akwa oyizi n'ahụ ụfọdụ amamifo o wee were ụdọ wee kekasịchaa ya n'ahụ, oke igeri ya ka ya na-aba azụ, o kechiri ọkpịa wee were ụdọ ọdụka ọ dọwara ya ka ọ nọrọ ana wee were ụdọ wee chochie ya nya chụọ ya ihu chụọ ya azụ. Ya bụ nwata nwaanyị ife ebe ebupụtara ozu ya ebe a o wee dị ka akpụ abụpụtara n'ubi ntu ya bụ ebupụta akpụ, ọ bụrụ na akpụchigasị ụmụ hinne ọsụkọsịchaa ntu a ka nwata nwaanyị a si wee sụkọọ nwoke unu na-afụ ebe a wee dobe ya ọdụ wee nyie ya na ndụ ka o wee chute ego. Ma etinye nkwenye bụ ife onyonyo ebe a maka ndị nwe ihu akwụkwọ anụnwa nke bụ na nwanne nke nwaanyị na ebe unu fụrụ a na-abọpụta nwanne ya nwaanyị o nwere ife ọ na-ekwu ebe ahụ na-asị na junior sista ya na junior sista ya and nke nwaanyị a na-akọwa n'Ogun steeti ka o si wee chọta nke nwoke a, mana ya bụ infọmeshọn apụtasịbeghị ọfụma ka amara onye nke nwoke a bụ malụkwa n'afịa ma malụkwanụ ebe nke nwoke a bi ma malụkwa na onye obodo o ji wee lata nya bụ nke nwaanyị na ka ọ dị kịta anụnwa na okoke anụnwa ụnụ na-afụ ebe a n'ọnụkwa na kọstọdị ndị uwe ojii ka ọ kọọrụfa ka o si wee gbu nya bụ nwata nwaanyị kọọrụfa ife nya bụ nwata nwaanyị mere o ji wee gbu ya. Ọ bụrụkwa na iso na ndị na-achọta oyi nwoke na soshal midia ma ọ bụ na iso na ndị nwere oyi nwoke ebe ọ bụ na isigodu wee chọta ya gụ na nke nwoke wee na-akpa nkata o wee sị na go bịa be ya bịakwa ka ịghọcha ntị ya aghọcha ije ji ikwanya bụ ije kpọkwa mmadụ bụ ya werukwa foto nke nwoke nye. Ọ bụrụ na nke nwoke na iji foto ya ama na gụ na ya na-abụ ya da akpa nkata na WhatsApp unu ya akpago vidio kọlụ unu na-akpanya bụ nkata skrinshọt wa foto ya wepụta fon nọmba ya were enye onye gụ na ya bi n'ụlọ maọbụ iwere edebe na be ude leta debe n'ụlọ ebe ibi ịgwafa n'ebe a bụ ebe ị na-eje ọ ya ba achọ gị afụgo fago onye bụ leta fafugokwanụ foto ya bụ nke nwoke. Iruo na be nke nwoke ahụ ị na-achọje ọkpọ uje na họteelụ ọkpọ uje n'ụlọ ya ọkpọ uje be mmadụ nọrọ ebe ahụ bụ ya n'idebekwuru foto ya n'ụlọ n'inyegokwa ndị mmadụ foto ya n'inyekwara ya nwaanyị ma nwanne ya foto ya n'inyekwarụfa fon nọmba ya na ịgwakwarụfa nọọ na nke ya ka ị na-abịa. Ọ bụrụ na ya bụ nke nwoke efu reaction ya ọ bụ na ọchị igbu onye egbuzighị o nwee ike mbọsị ọzọ mekwa ya invite ọsọ oge agwakwa na mmadụ mekwa ya invite sị oge agwakwa n'oke eke ga agwakwa n'oke afọ nne malụkwa n'okwu ogbugbu ka a na-eji igbu ijekwa n'ebe ọbụla irughakwa na geeti ya o mepeghakwa narụghị ụzọ ị na-abata bụ ya na ndị dị etu amakwa nọ na nke ya ka ị na-abịa. Ọ bụ na obu n'obi na oyi egbu onye egbuzikwa na-ekwe ka esi wee gbuo nwata nwaanyị a ọ gwaghị ụmụnne ya ebe ọ na-eje a na-achọgharị ya sinsi ameni monsu na ọkwụ fon ya ka a trakigide maka ndị na-eche ka eke esi ya trak fon nọmba ya na nke nwoke nwere ike ọ bụ na otufugo fon ya a na-achọtafa eru akwa na etinye fon nọmba amalụ kọọlụ ikpeazụ imerụ malụkwa na onye kpọrọ gị ikpeazụ mara onye sendiru meseji erughakwana na nke ndị ATM ma Airtel ma ife nwa kaadị niile ahụ na-egolu wee na-apị fonu erughakwana na nke fa nọmba ahụ bụkwanụ nọmba kpọrọ onye ahụ ikpeazụ ma line onye ahụ na-eyuzu erughakwana n'ọfisi fa kọọlụ niile go na ya merụ agba ebe ahụ last kọọlụ imere agba ebe ahụ
ka o si wee kpọọ nkata na unini unu kpara ntu a ka ndị eke ya esi wee were nya bụ infọmeshọn wee chọgharịba ahụ ebe ọ bụla ị nọ gụbụ nke nwoke anyị achọgide chọpụta ahụ n'ọnụ uze ijezo chọpụta ahụ n'ọnụ ewi ịtụrụ wee jezo ntu a ka esi wee jide okooko ahụ na-afụ kpara isi dada asị ndị yahoo ka asị ndị HK ndị na-atụ ọrụ onwe onye nọ na kọmentị na-asị na The Boys bụ celebrity ama na ọ na-akụ egwu ka ọ na-eme muvi ke nke ọ na-eme na ọfa pụtasị fa na-eko na fa bụ celeb na fa na-eme nke nwa si na-eri ego na amaghọ n'ogwu ego ka fa na-agwọ biko na ọ bụrụ na ịma nwoke anụnwa marụkwana infọmeshọn ya itire anyị na kọmentị na ka ọ dị kịta anụnwa na anyị na-echekwanụ ka ndị polisi kpujie ka fa kọọrọ anyị ife ọ kọrọ unu fu ozu nke nwaanyị a mmadụ ịla ike mmadụ ọ bụkwa na ife ọjọọ mmadụ ịgba mmadụ titi o kweta ọ bụkwa ife ọjọọ amabekwo nke o si wee lata nya bụ nke nwaanyị ọ na nwere ife ọzọ ya eji wee lata ya na-abụ relationship ka o ya eji wee lata ya n'ụlọ bie wee kee ya udo wee gbuo ya mgbe okooko ahụ na-afụ ebe a na ọ na-achụ ego ọ chụtagonu nya bụ egonu okpuorichagwe ya ọ gbagwenu moto rụọ họteelụ rụọ ife niile asịsị alụ na-arụ Chineke mekwalụ na ebere.